ibe nwa ajo ọcha na-ewu ebe a na-eme ajo ọcha nke nwa bụ ajo ọcha baga ya bụ ibe ebe ma jos ụmụnne ihe niile ga-ekwu mmụọ na-abụ usoro kpọnwụ kansị ma akụ mpụkọ emeghị elu ma ndị mmadụ ama ọkụkọ na-eme ebe maka ndị mmọnwụ ajo ọcha na-ewu nwa a sị na oke mmọnwụ ọ dị ekwe anakwa nke ajo ọcha baga na ka nzugbo nke ajo ọcha na-ewu na ajo ọcha na-ewu ebe nke mmọnwụ ya na-akọba chenji egwu ọ bụ na anụ nke abaga chenji egwu site onye jide nsị ya kọwa nke nwa kwunu na-apịa ife na-eme ebe o chenji egwu ya ọsị chenji ga egwu ka ọrụ onye jide nsị ya kọwa mmọnwụ nke abaga nọkwa na na-echi ya na-asị ya gbagidere ngabibe ya eme unu abụrụtụ ndị mmadụ eze unu akụkwa na nsị ndị mmadụ ekwu na-atụ ụfọdụ ebe